Pronouns. This lesson is on conversation using basic pronouns. I will give you water. M ga-enye gị mmiri. M ga-enye gị mmiri. Give me water. Nye m mmiri. Nye m mmiri. John and I drank water. Mụ na John ṅụrụ mmiri. Mụ na John ṅụrụ mmiri. You gave me water. Ị nyere m mmiri. Ị nyere m mmiri. You drank my water. Ị ṅụrụ mmiri m. Ị ṅụrụ mmiri m. We gave them water. Anyị nyere ha mmiri. Anyị nyere ha mmiri. They gave us water. Ha nyere anyị mmiri. Ha nyere anyị mmiri. She cooked for you. O siere unu nri. O siere unu nri. He came to my house. Ọ bịara n'ụlọ m. Ọ bịara n'ụlọ m. He gave her water. O nyere ya mmiri. O nyere ya mmiri. It is on the floor. Ọ nọ n'ala. Ọ nọ n'ala.